Chineke na-asị one n'ụwa onye kwere nwanne na mmaka biko ofu nwanne gị n'anya isi bụ onye na-eme njeri okwu ya jake nwamba jake nwamba ụmụ Igbo onu mekene gị ndị ebukwa ụbọchị ụka ama m na ị ga lụta ije n'okwu Chineke okwu Chineke okwu Chineke na-asị one n'ụwa onye kwere nwanne na mmaka ofu nwanne gị n'anya izikọ onwe gị na onye na-eme njeri okwu ya ị na n'olu onye na-eme njeri okwu ya jake nwamba ọ bụ ihe wejewe mbụ ịmana ihe na-eme okwu Chineke na-asị one n'ụwa onye kwere nwanne na mmaka ofu nwanne gị n'anya nwanne gị n'anya isi fo onwe gị na onye na-eme njeri okwu ya jake nwụbọ okwu Chineke na-asị one n'ụwa onye kwere nwanne na mmaka ọnwa na anyanwụ ga-adị n'otu ofu nwanne gị n'anya isi fo onwe gị na aka na-akpọ ụba ma nwụkwa jake nwụbọ ka anyị kene Jehova onye mere anyị bori n'anya ndị ebe ndị ọzọ dụrụ m mbụ ọ dọpụtara m mgbe nọ na mkpa mgbe na-eruju n'ofichara m anya n'aka ndị na-akpọ ya Jehova anyị Jehova m ebuchi anya ncha ahụ ụzọ aga na agbachi ụzọ nwoke bori n'anya nke ndị nsọ anyị abụrụ ọkụ ma anyị coronavirus nọ na gogwe achụtego ya ka ọ na-arịgo maka na okwu Chineke si ya wekele nwayọ m ga-ekwuni gakwuru nna m femele mu fife police epu mo lo ebube ya na ekwuri mo onu n'ihi na Chineke agọziwa ihe o we bi ebi afu makala mu kan tibere Jesus we tiwe bu ero wa ru ebi ebi ife mmadu ga-abụ n'ụwa ọ dị n'aka
I
one n'ụwa onye gwere nwanne na mmaka biko hụ nwanne gị n'anya isi fụ onwe gị na onye na-eme ụba ma nwụkwa ejeki nwamba ejeki weze ikwuru amaleze nwa mama anyị etighị ụgbọ big wese mune mubo jaki wamba yo